Hi guys, welcome to my YouTube channel. My name is Queen and I'm popularly known as Igbo with Queen TV. In this channel, I teach Igbo language and I help beginners learn how to speak Igbo. Grab your book and your pen. Let's learn together. Particular video, I'm going to be teaching you guys how to make a sentences in Igbo language, how to line up the sentences and make it make meanings. This is water. This is water. This is water. This is water. Ihe a wụ mmiri. Ihe a wụ mmiri. This is water. Ihe a wụ mmiri. This is water. Ihe a wụ mmiri. I am in the school. I am in the school. Anọ m n'ụlọ akwụkwọ. I am in the school. Anọ m n'ụlọ akwụkwọ. I'm in the school. Anọ m n'ụlọ akwụkwọ. Ụlọ akwụkwọ means school. Anọ m n'ụlọ akwụkwọ. I'm in the school. Anọ m n'ụlọ akwụkwọ. Drop that bag for me. Drop that bag for me. Desara m akpa ahụ. Bag is akpa. Bag is called akpa. Drop that bag for me. Desara m akpa ahụ. Dosara m akpa ahụ. That is, drop that bag for me. Dosara m akpa ahụ. Dosara m akpa ahụ. That is, drop that bag for me. Dosara m akpa ahụ. Stop delaying me. Egbuzila m oge. Egbuzila m oge. Oge means delay. Stop delaying me. Egbuzila m. Egbuzila m means stop delaying. Egbuzila m oge. Stop delaying me. Egbuzila m oge. Stop delaying me. Okay? You are getting me angry. Ị na-akpasu m iwe. Ị na-akpasu m iwe. That is, you are getting me angry. Ị na-akpasu m iwe. Ị na-akpasu m iwe. You are getting me angry. Ị na-akpasu m iwe. Let's take it one more. Ị na-akpasu m iwe. Ị na-akpasu m iwe. Ị na-akpasu m iwe. You are getting me angry. Ị na-akpasu m iwe. What are you drinking? Doesn't matter anything. What are you drinking? Kee ihe ị na-aṅụ. Kee is what? Are you drinking? Kee ihe ị na-aṅụ. Aṅụ means drinking. What are you drinking? Kee ihe ị na-aṅụ. What are you drinking? Kee ihe ị na-aṅụ. Kee ihe ị na-aṅụ. Say it one more time. Kee ihe ị na-aṅụ. That's right. Why are you asking me that question? Why are you asking me that question? Kee ihe iji na-ajụ m ajụjụ ahụ. Kee ihe iji na-ajụ m ajụjụ ahụ. And some people say it. Kee ihe ị na-ajụrụ m ajụjụ ahụ. Kee ihe iji na-ajụ m ajụjụ ahụ. Kee ihe ị na-ajụrụ m ajụjụ ahụ is the same. Why are you asking me that question? Kee ihe ị na-ajụrụ m ajụjụ ahụ. Kee ihe iji na-ajụ m ajụjụ ahụ. Okay? You are always coming late to work. You are always coming late
to work. Ị na-egbu oge n'ịga ọrụ. Ị na-egbu oge n'ịbịa ọrụ. You are always coming late to work. Ị na-egbu oge ịbịa ọrụ. Or ị na-egbukata oge ịbịa ọrụ. Ị na-egbukata oge ịbịa ọrụ. Ị na-egbu oge ịbịa ọrụ. You're always coming late to work. Ị na-egbu oge ịbịa ọrụ. And it's not good. Ọ dị mma. Not good is ọ dị mma. That is not good. Ọ dị mma. That is not good. Ihe ahụ adịghị mma. That is not good. Ihe ahụ adịghị mma. This is not good. Ihe a adịghị mma. When you're telling someone that thing is not good. Ihe ahụ. You understand? Ihe ahụ adịghị mma. Then when you're saying this is not good, then is ihe a, not ihe ahụ again. Ihe a adịghị mma. You understand, right? Are you sleeping? Are you sleeping? Are you sleeping? Ị na-ehi ụra? Are you sleeping? Ị na-ehi ụra? Are you sleeping? Ị na-ehi ụra? Why are you sleeping? Ka ihe iji na-ehi ụra? Why is ke? Why are you sleeping? Ka ihe iji na-ehi ụra? Why are you sleeping? Ka ihe iji na-ehi ụra? She's our teacher. She is our teacher. Ọ onye nkuzi anyị. Onye nkuzi is teacher. Onye nkuzi means teacher. Ọ onye nkuzi anyị. She is our teacher. Ọ onye nkuzi anyị. You have a good heart. You have a good heart. Ị nwere obi ọma. You have a good heart. Ị nwere obi ọma. You have a good heart. Ị nwere obi ọma. And some people can tell you, ị wụ onye obi ọma. You have a good heart. Ị wụ onye obi ọma. Or ị nwere obi ọma. Ị nwere means you have. Ị nwere obi ọma. You have a good heart. Ị nwere obi ọma. Or ị wụ onye obi ọma. Okay? Your dress is beautiful. Your dress is beautiful. Efe gị mara mma. Efe gị mara mma. Mara mma is beautiful. Dress is efe. Efe gị mara mma. If you now want to say, your dress is so beautiful. Now you put in so. Your dress is so beautiful. Efe gị mara mma nke ukwuu. That so is nke ukwuu. Efe gị mara mma nke ukwuu, or efe gị mara mma rinne. Efe gị mara mma nke ukwuu. Efe gị mara mma rinne. But we say efe gị mara mma nke ukwuu in a way you understand. Efe gị mara mma nke ukwuu. Your dress is so beautiful. I love the way you do. I love the way you do. I love the way you do. Otu isi na-eme na-amasị m. Otu isi na-eme na-amasị m. I love the way you do. Otu isi na-eme na-amasị m. Na-eme is way. You understand? Way. I love the way you do. Otu isi na-eme ọ na-amasị m. I love the way you do. Come
and dance for me. Come and dance for me. Bịa gbara m egwu. Bịa gbara m egwu. Come and dance for me. Bịa gbara m egwu. Bịa gbara m egwu. Come and dance for me. Bịa gbara m egwu. Bịa gbara m egwu. Come and dance for me. Stay safe. Stay safe. Nọ nke ọma. Stay safe. Nọ nke ọma. Nọ nke ọma. That is stay safe. Ọma. Nọ is stay. Nke ọma means safe. Nọ nke ọma. Stay safe. Nọ nke ọma. Stay safe. Have a nice day. Have a nice day. Ka ọ dịwa. Ka ọ dịwa. Have a nice day. Ka ọ dịwa. Have a nice day. Ka ọ dịwa. Have a nice day. Ka ọ dịwa. This is the end of this video. If you like and enjoy this video, please do not forget to give me a thumbs up and don't forget to subscribe. Subscribe to this channel so that anytime I upload a new video, you always be the first to see it. See you guys in my next video. Bye.